mbụ m ebe ebe a. Na wishi ka ikere ka wishi ka ị hapụrụ taa. Ndị baba anọ ebe a m nọ. Ha na-akpụ ụdị ka isi a. Unu enwe baba. Ha na-akpụ ụdị ka isi a m na-akpụ ebe a. Arọgbala gị mbụ. Olo. Ịgbabara mbụ. Aganụ m ama betara agbabeghị m mbụ. Ị bịara interview. Bili ọtọ gị last. Enyi adịzie n'oche m ahụ ụkwụ gị mmanụ ụdị ụkwụ ivu ihe ke. Dezie kamera ka m na-ahụ ụkwụ gị ahụ ụkwụ gị. Asịngeta ọnụọ. Asịngeta ọnụọ. Ka aka gị nọkwa n'otu a. Ije eku nwa n'o. Ọwa ayọ nọ m tara ata. Ị na-eku nwa ọwa ayọ nke ị na-eku. Ọwa ayọ na ana m eku nwa ayọ nụ ji m buru ebu. Ele obodo ị nọ ekuwe ayọ. Anọ m Australia. Ihe gara nga ahụ ga-ere. Lekwezi otu aka gị nọ nnọọ. Lezi otu aka. Lekwe ịtagidela ayọ. Lekwe otu aka gị nọ. Na-edewe aka ka onye nye ha tipa na-ekute aja. Ndosa ya ụtọ ọ na-ekwe anọ. Agbara m dị mkpa dị bishọp n'aka ọhịa mere ya. Ya were fonu gị. Eji okwu. Mọsụlụ abịacha na laps ụkwụ bịa gbaa ịga. Enyi ya jide fonu ahụ n'aka nọrọ otu a Chineke agba gị ọkụ. Ọkụma na ihe ọbụla mere ebe a na-abalị nwa akwụkwọ. Ị kpọọla ntu mbụ. Olo. Iwe onye ebe. Ahụ m onye Aba. Iwe onye ebe nke si iwe onye Aba. Iwe onye ebe. Ahụ m onye Igbo. Ebe n'Igbo. Aba, Abia steeti. Ebe na Abia steeti. Aba. Inwe hụ lokal gọọmenti this boy ajụọ gị sara ọgbaala gị. Ịtagidela ya ọnụ brand ga-anakwa wọkụ. Dibịa nga agwaga m Aba Abia steeti Aba. Aba Abia steeti ọ ga amụrụ gị Aba Abia steeti Aba ọ vileji iwe onye ebe. Enwere Aba North nwee Aba Ọ gị iwe onye ebe komkom onye ebe. Ahụ m onye Aba North. Nne gị na nna gị ha dị ndụ. Ha nọ n'elu ala. Jidere nna gị nga ọ gbara ncha mbụ. Olo. Mmadụ o ji ata ikikere eze. Ese? Mmadụ nne gị o ji ata ikikere eze. Mba, olo. Ịlụbole nwaanyị. Ịlọla nwaanyị gịnị obi? Alụbuola m nwaanyị. Gịnị obi? Alụbuola m nwaanyị. Ọkụkọ Igbo. Asị m gị na nwunye gị ọka pi. Mba. Retired single father. Eji ụmụ ọla? Eji m ụmụ isii. Otele Rossana. Nwaanyị mbụ gị mụrụ gị. Ọ ga-achọ m datọchi ya. Ese? Nwunye m mụrụ ha.
akwa ka o yiri ka ọwụ nwa ka ọ mụọ akwa dị ya n'ime ahụ ka o ji na-amụ ha. ụmụ isii. Nwaanyị mụrụ gị ụmụ isii gaa asịsị ya gaa ịchụfụ ya n'ụlọ ya den gị nwa ga Ọstrelia gaa na ya ịchụlarị achụla ka ọwụ ya nwa ji aka ya ala. Ọ sị na ọ chọzi ịnọ. Na gịnị mere ele ihe i mere Ma ọ mụkatala ụmụ ime ahụ ya dịzi ka ọ bịara karịa ihe amụ, so ọ sị na m na-emezi ọfụma, so mụnwa aga na-egbu onwe m na ihe a. Otele ya gazi ewu ọ bezi maka nwa ọmụgha. Ma bishọp ọ hụrụ na mma akara m isi ka ochi na afọ na-amụ ndị a na-achawa afọ na ihe a, mana ọ dịghị ka ọ mụgatala isi ada ụmụaka m isi ha buchara ibu, so ihe a ha bịara dịka o mere ihe a ya so Izoke ozula amụnta Otele bezi mere nwunye ya ji ụmụ isii ụmụ ndị a wetara ọ ga-elekwala ọwa ọchịchị bịara ga achịkara m. ọ na-ewute m laya atom that nonsense here. Ana m ekwu ekwu here. Listen, I'm not joking here. If you are that serious. Iwe wela gị nna m ukwu. It is sure na gị ụmụ asị amụrụ gị nwere isi ukwu foto ụwa dọsara Otele. Ọ gị nwe. Because ahụ m ka ị ga-eji nụ enweghị isi ukwu. Onye lụrụ ada ama ụmụ isii. Ụmụ ga evuru isi ukwu bata ụwa dọsa Otele gị ga-ese nwaanyị laa. Ọga laa anya ihe m lidere wo mara certificate gosi na ụna divorce la before me get that here. Kwe na ihe nna gwa gị na emere m civil marriage. Na gịnị mere? Alụrụ m ọfụma, alụghị m na court, alụrụ m na traditional na omenala Igbo. Ime ya wedding. Emere m wedding nke ndị Igbo, eme m nke ndị ọcha. Akwụkwọ oji adọ. Mba. N'ime ụmụ gị nwere nke wee mbe. Mba, ahụ gbasiri ha ike. Ọnwụ ike ọ na-eme n'ụlọ unu? Mba. Ibi ọ dịghị? Mba, utu m kwụ ọtọ dị mma, ibi adị m. Jari abai. Ama m ihe wụ pile, ahụtụbeghị m ya mbụ. Ya na-eme ọkụkọ o ji eme gị ma ọ nwere nwa gị ihe a na-eme ọkụkọ na-eme ya na-eme ya na-atụgharị olu. Ọṅụolu uwe ọkụkọ ka ọ na-eme, ọ na-eme mmadụ. Ọ na-eme mmadụ. Shisha ka a na-akpa ya n'asụsụ Igbo. O ji eme nwa gị ma o ji eme gị. Mba, ọṅụolu ọ nọ n'ezinụlọ m, ụdịka ihe ahụ anọghị. Ndị ohi ọgbala gị aka ntị m. Ele na aka ntị ya gbara gị. Ha gbara m ya n'aka ịkpa n'ụzọ Lagos. Ị gaala nga mbụ? Mba. Onye aṅụrụ m ọ nọ n'ezi nne gị? Mba, anyị anaghị aṅụ pụli nkwụ. Akwụrụ ọ nọ n'ụlọ nna ya? Ọ bụrụ na e nwere onye na-agba akwụla, ọ ga na-agba ya nọ nzuzo, bete mụnwa amaghị. Nne na-eso ha n'azụ agbaga ma ha ihe onye na-eme bụ ihe onye na-eme. Sama m. Ị ji agba ncha? Ana m agba ncha, ana m agba Vaseline ma ọ bụ elu akị. Ị ji agba ncha? Ya ka ele ihe ị na-eyi agba. Ana m agba ncha.
ụmụ nwaanyị ole ka ị dinarala? Ọ n'afọ a ka ọwụ kemgbe niile. Ọ dị ka ọkụkọ Igbo, ọ dị ka enwere ihe megara gị. Ọkụkọ Igbo, ọ dị ka enwere ihe megara gị. Ị bịara nga ajụwa m ụmụ nwaanyị ole ị dinara, ga ejụwa ma ọ n'afọ a. Ejụwa ma ọ n'afọ a ka ọ mgbe bụ ole ụmụ nwaanyị ole ka ị dinara kemgbe nwunye gị larala Chineke akpọghị ọkụ. oke a na-akwanụ m edina ụmụ nwaanyị na-edina m ha na ana m edina nwa sịsọ ọ lara edinabe m nwaanyị. Ele nke wee na-edina ụmụ nwaanyị na-edina gị. Ele ihe mean by that statement? Ndị oyibo na-akpọ ya riding. Ana m anọ ha edinara mere ihe ha otu dị ha mma. Ole merele gị? Ole? Bishọp ọ dị ka 3. Aha ha? Samantha. Akụeke. Otele Rossana, ịsọ onye? Akụeke tara anyị. Ọwa aha ya ọwa onye Imo steeti. N'ọnya? Apụ n'anwụ. Ị ga-enyela ụdị mkpu ị na-eti. Ama m ndị na-eti mkpu mụ anyị tụbe etie mkpu ọbụla ụdịka ihe ahụ adịghị. Ọwụ ụmụ nwaanyị nwe iti mkpu. Genotype m. Awụ m AS. Blood group m. Nke nwere positive. Congrats. Kpọọ your phone number. Nye gị ya n'inbox ka ọwụ. Inye onye nọmba n'inbox. Ọmụwa na-abịa ire gị. Ọmụwa na-abịa ire gị Chineke akpọghị ọkụ. Kpọọ your phone number ya nwaanyị ọbụla chọrọ ya abịa meet ire dị ahụ. Kpọọ your phone number Chineke agba gị ọkụ nga. 081 32 Ọgwụla. Good afternoon, sir. Yamboge Bianga. Yes, sir. Kwemani ho wala mere ba na bani ho akwo. Yes, sir. Yes, or what? Yes, or Igbo. Yes, or Igbo nwa yiri bulumbulo. Yes, or Igbo nwa yiri kabad anu. Anụrụ m ihe ikwu. I chop that touch from you. We who can win your name, I can get him. Yes, sir. Yes, sir. With a phone to when I like a pilot or last. The way phone off for my bem got home quarter. You mandate. Tanwa. Tanwa. That would have fun again. Yeah, that lady mere here. Emele, when gift all no naga bata here again. That thing that lady braya negu. Or block all my gifting this thing. I cannot receive any gift again now. You understand?
So, I'm good. When you ebe? Ebonyi State. Ebe na Ebonyi. Ikwo. Ebe na Ikwu. Ibudu. Ebe na Ibudu. Imogo. Ebe na Imogo. Achara. Achọm that touch of lanya. Tiyiri kwam. Just achọm that touch. Tiyiri kwam ma ime ọsịsọ. Achọm that touch. Nne na nna gị ha dị ndụ. Mommy m ka dị ndụ, daddy m anwụgo. Nna gị ọmụọ na ndụ nna. Gịnị gburu nna gị? Accident. Heu. Wawu vovo gburu nna gị. Achọm ọchị. Ihe m jụ agwa ọwụwụ nna gị. Gịnị gburu nna gị? Asị gị na accident. Ọwụ vovo kọwụ na iwa. Ọ paakị moto ya ka o gote ihe. Moto efelo breki jam nwanyị. Ọ ihe m jụrụ aga ele moto ọwụ vovo. Venza. Ọnwụ alaeze. Ọkara nka nwụọ. Ọnwụ na-eru na famili. Ụtọ Venza gburu nna gị, ọ ga-eme eke heaven nna. Cheche mọtị. Vovo ọ mekere heaven. Nne gị ọlụgharịrị di? No sir. Iji ụmụ ole? Ọnwarọ. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes sir. Gịnị ka ị gụrụ? Political science. Kedu isi na-anọnyere anyị? Anambra, Onitsha. Gịnị ka ị na-eme? M na-ere ihe nri. Foodstuffs. Ị ma nri eshi? Yes sir. Ị ji asụ? Otele gị oje eshi ushi? No sir. Eze gị oje eshi ushi? No sir. Ma ahụ eze gị. Bọọ ya ọfụma bọọ eze. Bọọ na eze gị otu a, gị mechite eze. Ị ga-agba akwụla? Mba. Nwoke ọ kọọla gị ihe mbụ? Mba. Ị ga-eme nwaanyị na nwaanyị? No sir. Ara ọgbapụla elu gị? No sir. Ụmụ nwoke ole tarala gị? So ịbụọ? Ị dị afọ ole ụmụ nwoke ebe ọ na-ata gị? Adị m 31. Ị dị 31. Laa anya na-ekwu eziokwu nga o. Ọwụ mgbe nwoke chere Chineke agbaghị ọkụ. Ọwụ mgbe nwoke bịara ịkwụ ụgwọ isi gị na ma ụkwụ ya ma shu ya bacha n'otele gị. Na-ekwu eziokwu hie ahụ. Aha ndị tara gị? Ifeanyi. N'ọnya? Patrick. Iji aṅụ amụ? Ị ga-enyele ụdị mkpu ị na-eti? Adị m eti mkpu. Genotype o? AS. Blood group o? B positive. Call your number. Congrats. Thank you. 090 13 28 15 72. Hello, Bishop. Okay, but I'm getting hello.
Memo Tesha Kelek and Nasu, Mugeshi about to What are my bishop? Good afternoon, Tricol Mokoma. If I interview I want to didn't work. I tell you, you come with Holland before. I don't know, Sean Apple Mokoma. You are winning. You'll be jogging. I can't know Onye Mere Bam. Yanga Mokoma. Ever interview. I better make time. I came and hold and got gave her one dozen. I'm a mama. I told much none of them. We're from the one I like you to Lazo. We're poor child. Okay, who's your last? Le when I knew about who passage down. Yeah, we're fun of Okay. one year bear. I'm more than Victoria over. Imo State. A bear no one. Alenia over. Therefore, I'm 28 years. they went for to go to Nga. This girl. Doris, you will play. You will go be a mapum. They home a cat talk, Ebu, Yaga Bema, and Mary Cham. You will go. A girl like Wamahadu. Where came go? A white caker. Aya, not off my gate where I hook the brand at their place. Not off my. A Malama. Bamu be more. A Loladi. Alu be. A Japa Hotel. Age mapo. Nana Nagadendo. Bawana. Ew. Donna. Chando. Dogini Brunegin and Naga. I didn't take it in Beawan. I will accident. Ew. Emonia how. Donna Ekubia. Bow, it could make this. Azrogazo. I didn't take it. Your paranams on them. I him to a mess at Azutraga Ekubi jade. They could be jaded. Nemur knocking them. Donna Lemoto Brunaga. Mamma, I can't make it travel. But they fell off break. Child. Or 505. Yeah. Oh. Nayala digging on girl. I have, bro. Donna. On love. On love. Love of Burishi. Love of Burishi. Amukata once. You know, Laura Banjembo. Bow. But all the car, when I say with some banji, something like that. And I don't go on here. But one them working, and when we work for them, go. Bow. Okay. Ijano na ro ejiri mma na achu oso ge gbapụta te Jesus. Bow, I'm on age, when I'm member, Jimmy Mana, mmadụ ọsọ. Okay. Onye mma agha mmụọ ime mmụọ. Ụmụnne gị ọ dị ole? Ụmụnne m dị 11. Otele Rossana. Nwe bekee nwụrụla nụ. Ofu anwụọla, ofu ka onye Awụsa anwụọla. Ewu, donna. Local government family.
anaghị abụ osiri ike. Ee, o siri ike. Kpọkịrịkpọ ara kpọkịrịkpọ. Emechaa gị ntavia gị chụọ ụlọ ọgwụ gaa labụ nna gwa dọkịta ọbụla ị ga-eme iti si lee gị labụ ara nse Ya lee m labụ ara. ị nwere nipụ? Ee, enwere m nipụ. Ị ji eyi pant? O mgbe niile. Otele na-eghe oghe mgbe ụfọdụ. Ụmụ nwoke ole tarala gị? Aga m echetali. Ị ga-echetali? Okay, ga-agụta. Aga m agụta afọ. Okay. Otele enye ndị ebe. Iji na-aṅụ amụ. Eji m aṅụzi ọma. Amụ. Ihe ọdịda o ji atọ gị? Mba o. Onye ara ọ gbaala gị akantị mbụ? O wee so onye ara chụrụ m ọsọ. Ọ gbabeghị m akantị. Nwajai ara n'ime ya. Na family mpa gị na mma gị nwere ara nọ dị ya? Mba o. Onwe onye agụrụ gugburu na family unu? Mba. Ije egwu mmiri na nrọ? Ahụtụla m onwe m na nrọ nga m gwuge mmiri ebe ụkwụ m wa azụ ebe ịkwanụ mmadụ. Otele Rossana ese? Ahụtụla m ugboro abụọ na mmiri ụkwụ m wa azụ ebe ịkwanụ mmadụ. Ejikwala m egwu hia imeghe kọl ka ọwụ jọs ihe dị siriọs ekwughị. Ahụla m onwe m ugboro atọ. Agwakwara m nwanne m nwoke ọhụ ji kpọrọ m gawa enwe mmiri ọ kpọrọ m gaa na ndị ekpere ọwụ ndị ekpere ama m ha yicha white ama m ihe ha megide. Ebe ụkwụ gị wa azụ elu mmadụ. Na akwa bịa ga-abụ iji m egwu. Mba o. Agwara m gị eziokwu. Kuchidekwe m ajụkwara m ajụ ya sị m go on mee ihe interview. Kuchidekwe m ego enyela odi mkpa ị na-eti? Anụmara iti mgbu m na-eji nwayọ eti kem. Tie n'otu isi eji nwayọ eti. Onye mmiri ngụgụ hukuru. Genotype ho? AA. Blood group ho? O positive. Biko kpọọ nọmba gị. Okay. Akwa ha ga-abịa nyewe m nsogbu. Ọ nwoke chọrọ ịlụ gị gwa gị na ọ bịara fọ ọlụlụ kpọọ gị ịnabata ya gị kipụ ndị ọzọ kpọọ gị ga blọkọ ya. Secondly, wee shata God iji ahụ onwe gị half of you azụ half of you human being. Onye mesi anụ ọpụ na mụ ama anọ ọya iwe ọcha kemgbe mụ na gị nọ nga gwara m kwuru gị ikwu mkparịrị gị mbara gị mba mana bụtakwa agwọtala gị ya. Ọbara m 2 days ago ahụkwara m onwe m ngokwu azụ. Kpọwa nọmba gị ndị ga-ata gị ga-ata gị ndị ga-ata ji alaiki azụ ha ga-eme kpashem ya. Kpọwa nọmba gị. 080 3197 6861. Okay. Congratulations.